ekene gị were na-asị na ihe ọma ga-agba mgbọrọgwụ n'ime ndụ gị. Nnọọ n'ihe omume anyị nke taa bụ Fraịde ahịa nkwọ, ụbọchị mbụ n'ime ọnwa Disemba. Ụbọchị mbụ n'ime ọnwa Disemba nke afọ 2023. Eji m aka na imere ọfụma ebe ahụ ị nọ. Mata na ọ bụ n'Ugwumba telivishọn ka ozi anyị si erute gị. O weburu ihe omume ka o si mee ebe anyị na-akọrọ gị maka akụkọ ndị gbara n'ihu akwụkwọ kwa ụbọchị ka anyị ka nọ kpọmkwem. Aha m bụ Emilia Nwankwo. Mụ na onye isi ozi n'Ugwumba telivishọn ka na-anọrị, Maazị Mike Onugbu. Biko kene ọsọ. Ọ dị mma Igbo daalụ na ekene ụlọ na-asị ụnụ nnọọ ihe abụọ ọnwa ekeresimesi. Ama m na enwere ndị ọ na-amapụ obi, ama m na enwere ndị na-asị ahụize Chineke na-abịakwana na ngwụcha afọ. Enwere ndị na-atụ anya ka ụgụrụ bido kuwe maka na ọnwa ekeresimesi bụ ọnwa eji enwe aṅụrị. Ọ bụ eziokwu na agụụ dị mana ndụ bụ isi. Igbo daalụ m. Tupu anyị aga n'ihu, enwere ihe onyonyo mfụrụ ndị mmadụ na ha ezigharị. N'ime ihe onyonyo ahụ asị na onye isi ala bụ Tinubu kwuru na ya chọrọ ịkpọhapụ Nnamdi Kanu. Nọọ ndị isi Igbo bụ ihe siri ya hapụ ya n'ebe ahụ. Ndị Igbo anyị wee na-ekesasị ya bụ ihe na-asị ahụ dịkwa ndị mmadụ mma. N'elu uche nke m n'ime ya, n'uche onye adịghị njọ. Ọ bụrụ na onye isi ala chọrọ ịkpọhapụ Maazị Nnamdi Kanu, onweghị onye ga-egbochi nwunye ịkpọhapụ ya. Ọ dị ka abịasị anyị na enwere ndị na-akwado ndị Boko Haram, ndị na-sponsọ terorizm. Esi obodo Saudi Arabia wee zite ozi n'afọ ole ma ole gara aga ka ndị Naijiria na-enu ndị na-akwado ndị a bụ na-awakpo ndị mmadụ, ndị oji egbe ezu na ndị na-enye ndị obodo adịghị mma, ekpuchi ya kpọọ ha ka ha ruo taa. Ya bụ biko onye ọchịchị Tinubu, ọ bụrụ na ị maara ndị ahụ hapụkwa etu ihe si dị. Ndị Igbo anyị maara etu anyị ga-esi jide ndị ahụ ma ọ bụrụ na o ruo. Ndị ahụ siri dị hapụ Nnamdi Kanu, biko kpọọrọ anyị afa. Ọ bụrụ na ị kpọọrọ anyị afa ha, tụpụzie nkịta ọkpụkpụ n'ezi, hapụzi ọgụ ya na ndị mmụọ. Ọ bụrụ na akpọghị ebe m nọ isi m kwuo asị m na ihe a ka bụ akụkọ ndị ihe nke adịghị dị m ka eziokwu, maka na ị gaghị agwa m na ihe anyị na-ekwu ka atọhapụ Maazị Nnamdi Kanu kemgbe na ọ ka nwere ndị na-asị gwarụkwa ndị Igbo anyị na-asị si atọhapụ ya. Enwere ike ọ bụrụ na enwere, maka na ala adịghị mma bụ uru ndị etu ahụ ọ nọ ebe ahụ nwere ndị ewepụrụ ha n'ụzọ ka ọ ghara ịbụ mgbe niile a na-akụ asịrị. Ọ bụrụ na anyị kpọọ akpasị maka ọ na-abụ na-egosi nwata awụ n'ikpo okwute, a na-arụrụ ya aka maka na awụ n'ikpo okwute na-eyi. Gwa anyị ya bụ ndị si anyị na Maazị Okeke na Maazị Okafọ so na ndị gakwutere na ya bụ nzukọ unu mere n'ime Nderi Aba si hapụ Maazị Nnamdi Kanu ka ọ nọ ihe na nwụọ ka ịfụzi ihe na ha ga-eme. Mana ọ bụrụ na ikwughị ya si na enwere ndị Igbo leaders bịaranụ okenye afọ na-asị na nka ndị na-achọ ihe ha ji enweta ihe ha ji eri nri. Ya bụ pastọ na-ekwu ebiko ịkpọ na ndị Igbo yi na nweghị ihe ndị Igbo mere na nka. Ọ bụrụ na ọ mara na eziokwu ya bụ ụta ya gwa anyị ndị ahụ. Biko ka anyị gaa n'elu. Akụkọ anyị nwere ebe a taa sị about Lagos demolitions, that traders offered land for international market in Anambra community. Nke a wee na-akọwa na Prime Minister of Anambra State Association of Town Unions na-ekwu na enweghị ebe ewepụtara ana wee nye ndị traders achụpụrụ ebe a etikposiri ụlọ na Lagos na ha bịa na Anambra bịa rụọ international market. Ọgwụkwana market ga-akụtụrụ, ọwụ na ahịa ga-akụtụrụ, ọwụ na ụlọ obibi ndị mmadụ ga-akụtụrụ. Ụlọ obibi, mana nwere ndị metụtara ebe ha si eri nri. Dịka a na-ekwuogo akụkọ anyị gụrụ ụbọchị niile na-akọwa na a na-arụ international market. Ndị ọhaneze ndị Igbo na-ekwu na a na-arụ international market na all the eastern states. O nwekwara ike ọ bụrụ otu n'ime ihe a bụ ọ bụrụ na ihe dị etu a, enwere ike ihe ọ na-ejibudo onye ọbụla na-achọ ka anụ afọ ya ka anụ na ya kwuru. Ndị ahụ akụtụrụ ụlọ ebe obibi ha, nsogbu ha abụghị maka na enweghị onye n'ebe ahụ na-enwe ha na n'ụlọ. N'ihe a na-ekwu bụ onye ọbụla na-awa n'ụlọ ga-akụrụ ụlọ. Ọ bụrụ na isi anyị kịta unu bịa rụwa ahịa ebe a na ị na-ewepụta ana, a sịghị na nsogbu ha bụ ana,
ndị Imo steeti Rochas wepụtara na nke o wepụtara mgbe ahụ mee egbuo ndị mmadụ chandụ enwere nke ewepụtara n'Enugu ọ dị nke ọchịchị Chimara Okike ewepụtara ya na a ga-arụ international market bụrụgo kedu afọ ya ụmahịa ga na-arụ nke ọrụ tọpụrụ tinye ego n'elu ọjị onye ọbụla na ọrụ nwe ebe ha nọ ihe a na-etinye ya iwu ya n'ahụ eji emegharị ahụ mana amaghị m ya bụ ụkwụ a na-ekwu ndị Igbo anyị biko pụrụ ụlọ onye ọbụla ụkwụ dị anyị n'ama akarịa na ka anyị na-anatatụ ọ dị nke ọba ya ebe ha ntị kama na ọ na-abụ ihe mee etu a ọ na-ekwo egwu onye ọbụla Naijiria na-eme hapụ onye ahụ na onye wụrụ a na-ahanye ụmụnne ya maka ama ọ banyebeghị ntị mana anyị ga-akakwa na-ekwu ya anyị gara ekwu ya ekwuche ya ekwukwe ya ọzọ ihe a na-etinye ga ebe na anyị nwere olileanya na ọ maka na iru okịta na Ibeju Lekki ndị mmadụ ka na-ekwu ihe na nke abụladụ nke ahụ ka bụ n'obere nsị iruo na Ibeju Lekki ma na ọ bụrụ na na-erere na Ibeju Lekki dị 1,000 na ndị Igbo bụ ihe zuru 700 na ụma a na-ekpokọta ya ma nke a natara akwụkwọ ma nke a na-anataghị akwụkwọ anyị ebu na-arụ ụlọ ebe ọbụla a kụrụ kpokpụrụrụ anadebe nna gị nna m gaa na be nna gị ga-agụ mana anyị na-achịkwa ndị o metụtara biko si ndị Igbo be anyị otu okwu n'ama otu okwu n'ụlọ ọ ga-amagbu onwe ya ka anyị gaa n'iru ya bụrụ na ị chọrọ ịgụtakwa akụkọ anyị ị gaa n'akwụkwọ Vanguard jegoro ya nke ọma akụkọ ọzọ dị ka ibe ebe a wee sị federal government pays 558 million fines begins nationwide prisoners release. O nwere akụkọ anyị na-agụ ụbọchị a ebe a na-ekwu maka ndị nọ n'ụlọ nga na gọọmenti chọrọ inye aka ka akpọpụta ụfọdụ n'ime ha maka na ha karịa ebe dowere ha na ha karịziri akarị enye aka a na-ekwuzi kịta na gọọmenti etiti akwụnyego ego ekwesịrị ịkwụnye ka e wee kpọpụta ụfọdụ ndị n'ime ndị a nọ na nga nke a makwukwere onwe ọ magburu onwe ma ọ bụrụ na ha ga-eme ya maka na otu ihe gbara mmegharị bụ na ọ bụrụ na imekata ọ bụrụ na ịba n'ụlọ nga otu ya bụ ihe dị ebe ahụ ọ bụghị ebe mmadụ kwesịrị apụtazi ya sị anyị ịmara na enwere mgbe anụrụ m na amaghị m ₦1,000 one gọọmenti etiti na-akwụ maka izu otu onye nga nke bụ na ọ bụrụ na eji ụkara n'ime ego ahụ na-enye ha nri ha kwesịrị ịdị na-eriju afọ karịa ma ndị nọ ha anyị nwa na-aga nri onwe anyị ọkwa ụtụtụ ebutere nri eji ebutere nri abalị ebutere nri mana ọ na mma ndị na-elekọta ndị nga bụ ọkụfụ be anyị nwere ike ọdị mmadụ ga-eri ihe onye nwụrụ anwụ rie onye nọ n'ụlọ mkpọrọ rie onye nọ n'ụlọ nga ka akpa iwe ebi mgbe ọ jụziri ikekwe ndị ụlọ ọgwụ agwaghịsị gị na ị na-arịa ọrịa shuga maọbụ na ị na-arịa ọrịa nka ọ gwara ihe ekwesị na-eji akọkọ ya bụ na ọ bụrụ na gọọmenti mee ya na ọ dị mma na ndị nọ n'ụlọ nga karịrị nke mbụ ọzọkwa bụ na ndị imirikiti n'ime ndị ahụ bụ ndị nọ aweti traya ndị emente emimo ndị uwe ojii kporu maọbụ ndị karịrị mmadụ ekporo ha abịa imere dị n'etu ekporo ha onye ọbụla kpokpo de maọbụ na e nwere otu onye nke a metụtara ndị Igbo anyị ọ sị ga aga m akpọchi gị mafụ eluigwe anyị o were ego onye a na-abịanye ukwu na ị ga-anọ ebe ahụ afọ ise kesfaịlị ekwu ya bụ si kpọpụta ndị ahụ akpọpụta ha anaghị ndị nọ n'ụlọ nga e nwere obodo m nụrụ na enweghị ndị a na-emechizi ụlọ nga nke be anyị aka na-arụkwa ụlọ nga na-aga ma ahụzesi federal gọọmenti unu mee ego ahụ biko si ha jisie ike ka anyị gaa n'iru jepụtakwuo akụkọ a na akwụkwọ Punch iwe mara isi ya akụkọ ọzọ dị ebe a wee sị Jakpa federal government urges varsities to produce more doctors. Nke a bụrụ gọọmenti etiti na-ayọ ndị mahadum si ha zụpụtakwuo ndị doctors bụ dibịa oyibo na ha zụpụtakwuo dibịa oyibo na ọ dị ka ha na-akọzi n'obodo o nwere akụkọ m na-agụ ụbọchị eni maka ndị dibịa oyibo otu ha si apụsịsị n'obodo a na-aga mba ofesi na-aga achọ ebe ndụ ga-akara ha mma maka na anaghị eleta ha anya ọfụma n'obodo anya nke mbụ bụ na n'uche nke ma amaghị m ka onye kwuru ya bụ okwu amaghị m ka ọ gụzikwara ara nne ya ọfụma maka na nke mbụ bụ ọ bụrụ na ị netara ha anya n'ụlọ ha ma mpụ ndị ahụ na-apụ bụkwa ndị tozuru etozu ndị kafọrọ tozuru etozu na-achọ ịpụ iwee si ndị mahadum na-agba straịk ụkara apụ si ha zụpụtawa
ọ na-abụzi ọkụkọ na-eyi akwa ma ọ bụ native doctor ka a na-azụpụta ka ọ gịnị kedu ihe a na-akọ n'ihe a isi ha zụpụtawa ị gaa n'ọtụtụ mahadum na ngalaba nke ihe gbasara sayensị na ndị na-eme maka ahụike ada afụ ụzọ ndị kwụnyere na laịn ugbu a na-achọ ka ha banye ohere adịghị ha ji abanye ị na-achị ha zụpụtawa ndị ọkwa ndị a na-abụrụ ụfọdụ n'ime ha bụ ndị a na-azụpụta ka ha bịa na-awa ndị mmadụ afọ mana ha abọpụghị ha afọ ngwere enweghị ihe eji azụpụta ha na azụpụtacha ndị ahụ na-aga obodo Igbo bụ ndị mụtagoro ihe ọfụma ndị aka sigoro ike ndị o eji wee aka bụrụ na ha anaghị eleta ha anya ọfụma ha chọziere ebe a na-elezi ha anya ọ bụrụ na isi ka gasị m na mmadụ ịmakwa ihe mmadụ na-aga n'obodo a tupu o wee gụchaa wee bụrụ dibịa oyibo abịazie na-enye gị akị were akị isi ka zụrụ m oke ịbụ dọkịta mmecha ya mfụgo ebe m ga-aga aga m aga maka na obodo a nwere ike ọ dị mana adị m ekwu na olileanya ka dị site na amara Chineke site ma mgbe ụfọdụ ọ bụrụ na ndị a na-eme na ha na-achị ọ bụrụ na ha kwuo ihe ụfọdụ anyị sị ha nwoke ị na-agwa bịa etu a ka nwanne m nwaanyị na-esi ekwu ọ sịghị na ị na-agwa bịa maka na dọkịta abụghị ihe a na-agụpụta n'otu afọ ọtụtụ ndị chọrọ ịbụ dọkịta ma nọọsụ ọ bụghị ndị chọrọ igbu ma dọkịta ma nọọsụ ma ihe na ha ka nkụ ọkịta akụ m tetere n'ụra ndị ka anyị gaa n'ihu hapụ ndị a jee n'akwụkwọ The Nation gagụrụkwa akụkọ ọzọ dị ebe a wee sị Nigerian-UK based nurse reportedly sacked, deported for praying for patients. Nke a gbara ọkpụ na onye nọọsụ si obodo anyị bụ Nigeria wee jebe UK ka a chụrụ n'ọrụ wee kpọghachikwu ya Nigeria azụ maka gịnị ọ gara ikpere onye ahụ na-adịghị ekpere ịma na anyị a na-ekpe ka n'obodo anyị onye a wee chefuzie nụ na ọ bụghị na Nigeria ka ọ nọ wee jewe ikpe ekpere ebe ọzọ wee jide ya n'ụlọ ịma na ofu ihe ọzọkwanụ bụ na ụfọdụ n'ime obodo ndị ahụ ị ga-afụ na abịa n'ihe gbasara okpukperechi ha abawa na nke ndị oyibo na-akpọ menopause ya bụ ike okpukperechi awụwa na ha ekwenyeghịzi na ihe okpukperechi dịka kpere onye ekpere na ọ ga-adị ya mma ihe butekwa onye mgbe ụfọdụ bụ maka na ọtụtụ ndị isi mebiri emebi banyere na ha na-arụ pastọ bịaziri na-enwezi nke adịgboroja karịa ya bụ ọ bụrụ na Chineke ada agwọ ọrịa mana gị bụ onye marụ na Chineke na-agwọ ọrịa ịkara ịga ghọọ pastọ maọbụ evangelist na-ekpezi ekpere ka Chineke na-eme ọ bụrụ na ị kpebiri na ị ga-arụ dọkịta maọbụ nọọsụ iru ebe ahụ mgbe ị ga-etinye onye ahụ fensik maọbụ kafinọl ị na-aga ekpere ya chiribaba ma ama ọgụ a ka ikpe mara nata Naijiria etu anyị natara ị ga-enwe ebe ị ga-ekpeju okpere afọ ọ ga-ekpeju okpere afọ nsogbu adị nnọọ akụkọ a dị na akwụkwọ Punch nwata nwaanyị a na-ekwu okwu ya bụkwa Dr. Olufunmilayo echekwa ma ndị Igbo anyị ka na-ekpe ihe mana ọ dịkwa ka onye nke a onye ya enwere ebe ndị ekpere na-ama ịma na Naijiria emeela na enweghịzi ihe ọbụla a mmadụ ga-atụkwasị obi na Naijiria na-abụghị iji na-ekpe ekpere onye nwanyị bụ ndị na-achụ m chụkwa ndị na-achụ mgbu ọkwa na ya na-aga ahịa ọgwụgwọ oge ka na ya na-aga ahịa ugbu ọ dị mma ya bụrụ na ị chọrọ ịgụtakwa aka gaa n'akwụkwọ Punch jee gụrụ ya nke ọma o webụrụ ebe a ka anyị na-eweta ya n'isi njedebe n'ihe omume anyị nke taa ka o si mee eji m aka na ịnọnyere anyị o nwekwana uru ọba maka na a sị na achụ aja ma ahụghị udele mara na ihe mere ebe ndị mmụọ nweghị uru ọbara na anyị na-ewetara gị akụkọ ndị gbara elu n'ihu akwụkwọ kwa ụbọchị mana ị naghị esonye ya bụ gba mbọ binye aka ịhụnanya tinye ozi na ngalaba ozi kesaa ozi ya ma sonyere Ugwumba telivishọn dịka ị na-eme nke a ihe ọma ga na-agba mgbọrọgwụ n'ime ndụ gị daalụ. Aha m bụ Emilia Onyinyechimakwọ kene ọhaneze na daalụ na ụmụafọ Igbo unu enwere iwe na abọdonimone gara aga enwere ihe ụbọchị dị agụ ọ bụrụ na anyị nwetara unu ya bụ ihe mmemme anyị mana ahụize Chineke anya na-achịta n'azụ ndị ewu emechaa